ewu. You are it is stupid. If I hold na mado. Bye. Yes, young man. You're welcome. Thank you. Otumbo. Yes, he's inside. He's inside. Oga when bata. Yes, why do you ask? He's over there. Yeah. Can you about? Okay, you're free. Otumbo yung ko mad. Obodo Igbo. Obodo Igbo gbakwa. Nye kan onye ni je ka ya mma. Ah. Oh. God have mercy upon us. Ai je obodo Igbo. Ai je obodo Igbo. Eh? On est déjà qui Yeah, ka dị nnọọ onye achịkọrọ injection niile gbajuo ya n'ahụ iji test ọgwụ. Are you talking to me? Mmadụ si n'ije maka na egbuwe ndị esmen egbukwa onye nke na ndị esmen nwa nnọọ ka onye amapụ 6 cups n'ime bụrụ afọ ọnụ gbajikọ nkọ niile anyị chajere obodo Igbo maka na ndị Fulani chụọ nta na agba nwoke ma anyị egbukọ ma nchi ma ewi ndị obodo Igbo karịa ha. What's wrong with you? Mama, what's going on? Look at this man. Hey yo, Look at this young man. What is it? He came here looking for you. He said he wants to wait for you. I was here. This guy started blabbing, insulting me, using insulting words. Chalo. Uno nya anu ebe na Yeah, no, now. Can you feel me? anu ebe na ekwulu nwa okwu na nkata ife nukwa na ntị m tasa. You know, not man kata ko na balon we. Ekwulu nwa okwu. Na nke ezi fokwa zi And came here insulting me, thinking that I don't understand Igbo language. Na ga-egbu nchi na abụrụ anyị. Na na-emarucha ọgwụ ndị arụ n'obodo ebe test ya na room. Meaning what? Aradịrịa. Just like that. Mba ndị ekwusi neto. Oh my brother, ke ga baka na aradịrịa. Ife na mwana mwana fọ. If my brother so obodo. Kedu ife igwali ya eri nne ji wee mụ na ọnya. Afu ndoro mebe ya na mmadụ kọlọ ọnụ m ose okwu. Ọnya dị very peaceful and quiet. Kedu ife? Na anu ebe na ekwulu nwa okwu Igbo ala Kedu ife ikwu? O nwere ife ya anụpụta na anụ before. Okay, ka ife angwa gị na-esi na nwe ji we ka ngwe onya. Igbo ewu. You are it is stupid. If I hold na mmadụ. O nwere ife na-eme onye ala. Sorry. Is your brother?